maka na eke a na-akwa na-ekwu enecha ọ na-agba ote m n'obi ote m n'ume ote nwa nọ na nwa ọgwụ ogere atọ na mba akwụna efuru akwụna ya eri ego mana otu ya enwu nne ọkụ ogere ibe na ikwu ya okwu na ibe m agụwalichi m n'elu mana ọ ya adịbara ewu ụbọchị onye ohi akwa nne onye ọbụla akwanụ ngwongwo ya maka na ọ na-akpọ onye ohi ihe na-akwa nne ya o meghe ụzọ niile oge ndị ilu ya batabie ndị na ya dị na mma batakwụkwọ obi maka na agbara dị mma n'ọbịa na-akwụrụ ihe n'ilu ogoni mmadụ obi dị ya sị na ọgwụ ma na-ejiri ọgwụ ọkwa onye ji ya emere ebere ka ọ ya emere ebere ọkwa eziokwu nne mụrụ ọmụmụ na-ekene ngete n'ọnụ ịhụ ụgbakọ olu ekele ekele karịa onye ọma ọzọbada emede ma nna ya lugbo nwoke dede na nenu ka ndị ihu na-atọ m amụ ọbụ ibe sere ese jụọ m ajụ ego nwafe nna oburu isi ogologo ntara isi ike iwe ihe eri akụ na gị ịma na ọnwa egburu nwata akwụkwọ echi na ọha azụ onye nkụzi o nwere ibe ndị ebe ụlọ mmanwụ ụbọchị akara aka na akwa na-erila ọnụ ngwọrọ ọkwa nne mana dibịa oke ga ada akwatara aba mma mana ọ na-abụ enyejuo dibịa wụ oje fụọ mgbọrọgwụ na-aja ọbịa ha wedaba ogori ọbara ịmarị na ọnwụ riri n'ime ya o nwere ibe ọha m nnecha na nje wee kọwalụchi m akụkọ a na-akwa m abụ uno na mvụlọ ọcha gbamgbam ịmaka na ọgwụ oge ya dọla mba afụ na efuru ọnwụ na tupu ebuga nwoke tete ọ mere akwụla ọtọ ibe o mere akwụla ọtọ ka ị marị aka ufe nwata ọ bụrụ ọga na ọkwa ibe mere kọrọ na mba egwu ikpere na-agba na wee naghị ibe odegwu wee mgbe ogboo onye kwuru eme na-abụje ntụrụma na ọkwa ibe mere odegwu m batara na akwa ọrịa na nne ha bata mụ na obi bere ka ngwa alụghị egwu ha nọrọ m n'iji ego eme ọgọ mana nke m elu m akacha